eziokwu, obi ndị Igbo, obi eziokwu. Igbo anyị kwuru okwu sị na ọ na-adị mma ọ bụrụ na anyụcha nsị sụtụpịa ya ọnụ ka ọ ghara ịbụ otoro. E nwere ihe anyị tinyere ọnụ na mgbe gara aga. Anyị ekwugide oge gara ahụ anyị asị mba na anya bụ ihe anyị bụ ihe anyị okwu a ga-atinye ọnụ ka emecharụ maka na ya bụ okwu bara uru. Abịa na ala Igbo anyị tata dịka anyị mara ma mgbe gboo ma tata nwata ọbụla nwere aka tie nne ya eme na-arụ. Ka nkọrọ unu akụkọ. Otu nwoke si obodo oyibo kpọrọ nwa nwoke dị 10 afọ na abụọ na ụma yogide ebiko wee kpọrọ ya nata Naịjirịa. Nata wee mee nzukọ ọkpọ ndị ụmụnna si na-ekwe na ihe ya na-agabiga n'obodo oyibo na ọ na-abụ eme nwata ịma na ndị obodo oyibo eme ha na asịghị anyị ga-akpọrọ ndị uwe ojii a ga-eme nke ụmụ ndị child right na ụmụ ndị ihe na onye ọbụla nwere onwe. Nwata wee megide ihe nwoke wee sị ya bụzikwa onye Igbo wee yọọ nwata wee kpọrọ ya nata. Mgbe ọ kpọrọ ya nata wepụgodo akwụkwọ eji eme njem akpọrọ paspọtụ gazuo ya gwachazie ụmụ ya gwazie ụmụnne ya sị na-ekwe ihe na-aganụ. Ụmụnne ya wee sị na ọ ka mma na enwere ihe ha ga-eme asị na ha ga-aga nzukọ. Ụmụ okorobịa ibie wee pụta sị ya nwoke m gbapụta. Ọ sị ya are you talking to me? Asị ya na ọgụ a ka a na-agwa nwoke m pụta. Afọ ya bụ Benjamin. Akpọpụta ya n'ọgbọ. Ụmụ okorobịa ibie wee pịa ya tiwie tichaa ya na ị chọrọ ịnọ n'obodo oyibo gbuoro ha nwanne ha nwoke na-achọghọ ka ọ bụrụ ndị okenye tiri ihe na ọ bụ ha nwa bụ ndị ọgbọ ga-etiri ihe bie gị aka n'ahụ maka na ị chọrọ igbu nna gị ikwete na ọ na-eme. Wee pịawa ya ihe mechie ya nnọọ ihe emerie. Nna ya ka ọ na-azọkwa dadị wee jiri nwaanyị nyefe emechaa ya nnọọ gwacha ya waji mmanụ mee ya etu ndị Igbo anyị si eme ihe. Ụmụnna m na-eme wee sị na ọ ka mma nwoke ị chọrọ ịpụ ngwa pụwa ka a mara ka a na-azụta nwata mmadụ wee nụrụ ọ nọ ebe ahụ ọnwa na-abụ soro ibie gaa nta soro ibie kuo ma mmiri soro ibie kpaa nkụ mechie ihe niile a na-eme tupu ọ na-achịzi azụ ebe ahụ ọbara Igbo abanye ya n'ahụ. nwe akwụkwọ ibe na jekwa nwekwu enyi ibe na mana ibe na bụdị mkpa ọmarịta isi eme ya na be anyị. Ya bụ na okwu mbụ na ihe ọbụla mere nwa afọ Igbo ebe ọbụla ị nọ iwenye aka tie nna gị ị na-achọ ndị mmụọ okwu na-achọ ndị mmadụ okwu. Ime obi eziokwu, obi ndị Igbo, obi eziokwu. Ụwa nabata ndị na-ekiri anyị taa. Igbo bụ Igbo ndị ọma anyị ji eme ọnụ, ndị anyị ji eko, ndị na-anụ ihe anyị na-asụ ofuma ndị anaghị akọwara ihe anyị na-asụ akọwara. Udo dịrị unu. Ọ ga-adịrị unu mma n'ahịa na-anụ ụgbọ na-anọ Eke Orie Afọ Nkwọ. Aka m bụkwa Nze Stephen Alajemba Uwezuoke. Igbo ndị na-asụ nnọọ na-asụ deje anyị abịakwa ọzọ wee na-asị ụnụ jisikwe n'ike na ị na-akwado ọnọkọ a na ị na-anọnyere anyị na ị na-edetara anyị akwụkwọ na ị na-etinye okwu ọnụ anyị si na oyi abala ọnụ. Aka mbụ nwanne ụnụ nwoke nwa na nka ndị ọdịike achọghị okwu ndị oji ikpe etigbu agojiji anọ n'ọgbachi ọnụ ụzọ ọba ewu emeta anyị ji ọcha. Nwankwọ Patrick Ugochukwu bụ afa m, nwa ji ugo nne ya. Nwankwọ dị asọ bụ ife eji mara m. Daalụ m. Nnenodogwu ụbọchị ndị Igbo nwa na nka ọdịkwe ka achọghị okwu arụsị o mesuru eke na-abara ya mba ọzọ dị m ugo ebe na-aja ka eji mara mmanwụ kiribe ogidi kiribe mmanwụ. Nketa ya kwa adị egwu nke na o jita mbembịa. Biko anyị chọrọ ịga n'ihu n'ihe anyị nwere n'ụbọchị tata. Nwakwọ dị asọ aga m ebido ebe ị nọ. Ntị mmụọ dị n'ọfọ. Nwata tiri nne ehi n'ala Igbo. Ụfọdụ bụ ndị eduru pụọ na-amaghị ihe bụ nsọ ala na omenala n'ala Igbo. Azụ ọha etu esi jiri mmiri ara ehi na-azụ ha ebe ahụ.
mana ha bụ ndị Igbo ha na-aza afa ndị Igbo do biko kọwara ụdị ndị dị etu a ma ọ bụ ndị nọ n'ebe anyị mkpụrụ mmiri mere gbaghere ya n'isi onye chọzi ebe ọ ga-amepụ Mike ọ bụrụ n'isi nne ọ na-ahụ nna ya ma ọ bụ n'ahụ nne ya biko kọtụrụ ha ọ dị mma ịbịa na nwatakịrị iweni aka onye bụ onye Igbo eji ọbara Igbo ma iweni aka n'ahụ nna ya daa ọ bụ nsọ na ọ bụ arụ arụkwọ nwa n'azụ ka ọ bụ ka sọrọ gị nọrọ mee ya arụba arụ ime ya na-amaghị ama na mba ịbata bọshọ na ịtụrụ ọkpa n'ala Igbo a sị nwa onye fee mba rie ihe ọ na-asọ nsọ ọ nata ka ndị chi ya ajụ ya ajụjụ ịbata dịka Ugwumba kọwara kịta nke mere na ofesi mere na esi kpọnata ya gbatuo ya anya enwere ụzọ na ọ na-esi achụ oke o nwere ka ya esi gbatunata gị anya fa na ọbara Igbo dị gị n'ime arụ ka ọ bụ nwata iweni ya aka tie nna ya maka ka iweniri ya aka eti nna ha ndị chie na ụmụ ha chi n'isi n'aka ibe ya akụ gị bụ n'aha ka ọ dị so anyị were na-asị na mmadụ iti nna ya ibe ọ jọkarịrị udene sikarịa nkakwụ ka anyị na-agbagokwa ụbọchị ndị Igbo n'akwụkwọ nsọ e nwere onye a tara ahụhụ maka gịnị na ọ hụrụ ụtọ nne ya maka na nna bụ mkpuchi n'ezinụlọ ọ bụ nsọ e nwere ihe ọ ga-abụ ime nna nsogbu na-abịa n'ala Igbo biko tinye okwu ọnụ nke bụ eziokwu maka na sị nwatakịrị gara aka ka o tie nna ife o tijiri otigo ya maka na ndị okenye be anyị bụ eji ikekwe nwata iji na-agba nze si ya mmechacha anyị ife kpacha eji ekwu ya ọ fọta ife o ji ekwu na ọgbanwe onye nyere aka onye nọ ka ife dị na nwatakịrị ya jere n'ọbịa ikekwasị ya pụọ na ife mere ịkpacha na eji edi nwoke kwe nọ ya ji aka ha gwara ofe nke ji agba ochegharị ya sị na ya nọkwa nọ anaba akọ ife ma ife ya na anụ chara ncha o were ihe aka elu chara ncha onye a na-ekpe isara ma ndị chie ndị ọzọ ekweri ya ịgbọ ebe ọ na-abụghị nkwuchiri na ya onye ovulie ya mana etiji ndị ọzọ ekwe ya nwe ekwe gbọ mụ nwa bụ onye ochie ekwugwa ndị otiri ị ka ji anọchebe ka agwa gị ikpe mara na chara ncha ị na ha ewere ya ka onye na-ekwu maka ya asa gbọ onye arụcha mụ onye kwuru na itere kama na anụrụ gbọ ya bụ itinye nwatakịrị ọ bụla tiri nna ya ife ọhụ ka o gburu dobe na nwa nke ya dịkwa etinye otu a ka ọ dị ahụla m ebe o mere nwoke ji ụmụ na-abụ nke dị ọkpara soro nne ya na-egwe nnaba ka a na-egwe ụkwa egbe ose nke na-eso osote dị ọkpara nke ọdụdụ nwa na nwoke na-eme nnene na ọmụrụ ya na ọkpọ na-aga ịta n'anya ya osoti agwara m ụnụ n'ọkwụrụ gbọọ nke ọ dị ire orukebe tochara nwa nwaanyị nke dị ọkpara aha nwa nwaanyị mụta nwa dị ọkpara ya ọ nọ amaghị m na o nwere ka esi ara eke ọgọ dị ka esiwere aka oyibo ịnụkwa n'isi nna ya o nweghị ibe na-ese mkpụrụ akụrụ akụ ọ gabeje n'akụkụ nwa ya nwoke nwa ya arụ nata ya nwoke na-anya o jeghị eti mkpọkwa ị na-eti mkpọkwa ịma ibe na-eme maka ọ gbakọtara nwoke a na-ekwu ibe na-eruo n'iri ahụ ịsatọ na ụma ọ nọ ọnọdụ ọkpara ya na-eruo n'ọgụ ahụ na-abọ na-eji ọgụ ahụ na-abọ na ụma n'ọnụ were nwayọọ maka ije ya iti mkpọkọ onye ka ị na-etijere ana na-emekwara ha ihe imere nke na-eme nnene anaghị eti mkpọkọ ka agbatazi ọnụ ya ma ọ sị na ibe unu na-eme adịghị mma ana m ihe akpali ya chiri anyị na mpara kụgburibe gwebe o mekọtara ohu mgbochi mgbe aka ọrụ na-aba nwa ihe bịa buru ya nwaanyị narị ya ma ya ma aka ọrụ na mpara anyị wụọ ya gbada ochi na mpịara ya pefu gbara na-ejekwa onye nke nwa ya nwoke na-eti nwanne ya nwoke ọ ka nọ ndụ na-agbakwa onye si na nwa ihe egbuo ya ihe ọ gwara ya bụ nwanne m nwoke nwaanyị bumere gị maka ọ na-azụ nwa obere nso ọ na-asị ya na nwaanyị na-nwere ohu ọkpụkpụ ọsị ya eri maara maka ọma ife dị o nwere ohu ọkpụkpụ nwe ọkpụkpụ ya tire ọdịnala dị ga ekwekwene ọbịa ka dị ile aka ha dị n'ime dọchi ha ya kama were ụdọka ya iti ha fa nna gị gba
jekwe n'ugwu ka nye mkwụfụta kwuru ọma the repercussion dị nna ha gbaghara godi gị ọ gbaghara ha n'onwe ya ọbịa jekwe onye nyịnya nwaanyị na-atụ nyịnya ka ọbịa jekwe ọ bụrụkwa na ọbịa je iji anara ọbịa je ụmụ okorobịa ka nna ayọ ife pụrụ nne ha na nna ha mkpara nne ha na-eti nne ya maka nke anyị kwuru n'oge gara aga nwatakịrị maka nna ya na-eti nne ya ibe esi na eme ịkpụta ihu na etikwa ha ịkpụta ihu ahụ nta gbaa asaa nwa ha ji akpụta ihu kụjie ha ụwọkpa ụmụazị Igbo gewekwenụ ntị anagwaghị anọkọ eriri nri elu ahụ ọgwụkwa ha gbọchi itiri jam ka ọ na-eme mana ọhụọ nwata dị ire dịka dibịa bụ ọrịa ọhụrụ n'anya ọhụ nwata dị ire dịka dibịa ọhụrụ n'anya mana ụbọchị ọhụrụ lebere ụbọchị ọhụrụ na onwe ebidoro lebe mgbe na anọghị ka eriri n'elu ahụ ọ bịajekwa onye etikwana iti ha afụ bebere ụwa ha akwa ime obi eziokwu obi ndị Igbo obi eziokwu ọ dị mma jiri nwayọọ maka na ama m ya bụ okwu metụtara onye ọbụla ọ bụ okwu ahụ ọ na-emetụ n'ome ọkpụkpụ maka na ihe okenye nọ n'ahụ ụmụaka kịta ha rigoro enu ukwu osisi ha ma hụ ya ihe ọbụla imekatarụ nna gị wee chighị na nwa gị ga-emeghị ya meghị okpukpe asaa biko gaa kpọwa ụmụnna kpọwa onye ọbụla nna gị na-anụrụ ihe ka o kwughasịa ọ bụrụ naanị itinye ihe nke itikwasị nna gị ihe kama na mgbe ụfọdụ ihe ọbụla ị mere m nna gị o wee kwa ya emeri ha ọkwa mkpụrụ ka ị kụrụ mgbe ọ ga-etolite ị ga-akwa mmakwara mgbe ụfọdụ ịkpatara ego nna ha na-anụ na ntị na ịrụ ọgaranya ọ naghị eri n'ọnụ ọgwa na o ji abịa ịnaji atọ na ego o nwere mgbe ị ga-eri ije ha gbazụkọtara ikekwa ọ bụrụ ego gị iri nwere ka nwa nwoke na-eri onye na ọbịa gị ka m gaa n'aka ụwa biko o ruo mgbe ị ga-atinye okwu ọnụ maka na ya bụ ihe ọ na-agba mgharị ọ bụ ajọ ọzụzụ ka ọ bụ ihe ọbụla na-adịghị n'afọ ihu apụkwanụ na nke nwe bụ onwekwa na etu ọ dị mmerụ na anọkọta ya ajụ ọsị ọ bụ ajọ ọzụzụ mere nwata ga-eji tinye nna ya ihe maka ama na enwere ebe o bidoro kọtụgodoro anyị tiegoro ọnụ n'okwu a nna m Igbo bụ Igbo onye ọbụla bụ onye Igbo nwụcha ntị ofuma ihe anyị na-ekwu ebe a bụ maka ndị ugwu na ndị ofe mmanụ ihe ndị anyị na-azọ ọbụ ndị Igbo ndị na-anụ asụsụ anyị nye ka anyị ji were asụsụ be anyị na-eme ka anyị si n'ụlọ dị mma wee pụwa ezi nye ka anyị ji sị ka anyị mee ka Igbo dịkere mma dị na ofuke ugwu azịza dịkọta ọnụ ogbunwe ijiji ọ kpọrọ nzọoku n'akụkụ ọhịa ịma anị ya aka ntị gekwa ntị ofuma ofuma gị bụ nwatakịrị na-ama nna ya aka ntị mkpụrụ ọbụla ị kụrụ ga-epuru opuchato ọmịa ije na-aghọrọ ya ma gị mara amara ihe a dị akọ ebe ọ na-adị nke eziokwu ibido ha na ụfọdụ na-eti nna ha ihe ụfọdụ jụrụ nne ha kedu onye mụ ha a na-agba ntị ekwu ugwu bụkwa arụ ọzọ ụfọdụ na-ajụ nne ha onye mụ dị ya biological dịka oyibo si kwu ya biological father ya nwaanyị na-asị ya na ọ bụ onye anya na ya bi mana inyocha ofuma ọ bụghị nwoke anya na ya bi mụ ya ọ bụrụ na ọ bụ anya ya sisi ọnwụ ya wee febata ịfụkwa agwa nwa ahụ n'ezinụlọ ahụ ụtọ oge anya na ọ bụrụ nwoke ahụ mụ ya na nwoke ahụ na-aba afụfụ nye onye ọzọ metere ya ga-eji asị gị bụ nwaanyị ejena gwam ka ị ghara isi otu abụọ tọkọ ezinụlọ gị n'ikpeazụ ụfọdụ akpọwa mma maka emegide ha n'ihe nwee different blood n'ofu afọ nne onye bụ nwa obere oge asị ya na-azọ property maka onye bịara mụrụ gị nwa nwere ike bụrụ ya na-eti nna ya nwere ike onye bịara mụrụ nwa nwere ike bụrụ habitual ezigbote ekperima ịnọgide ya na-ajụgwa ife nwa ha ji eti ndị ọbara na-esi otu a na-esekuleti nye na-agwa ụnụ bụ were tụfuo gị m ama ntụfu
nke bụ eziokwu ka m na-agwa ụnụ eziokwu akọ mmiri gị bụ onye na-ama nna ya aka ntị rie adụ dụọ onwe jụọ ọha nta ka anyị jekere ọha uche maka ihe eji ikwu okwu a bụ ị na-adụ nwanne na nna ya nọ ndụ ọdụ nke nne ya nwụgoro anwụ esi ebe ahụ na-amụta ihe ọ bụ so onye nwe anwụ ka a na-edozi olu a na-edozi ma onye dị ndụ olu ihe anyị na-eme bụ Igbo dike na mma n'ihi nke ahụ onwe ihe anyị kpatara ka o zuo anyị ọnụ maka atụgo m nwa na-akpụgharị nne na kọtụ Ọnịcha maka gịnị na nna ha akpara ezigbo ego debe ego nwatakịrị je lụrụ nwaanyị ka nwunye ya chịkọtasị ihe o nwere ji ọkparị akpụrụ nne ya kpụpụ kọtụ nwaanyị rugoro 60 something years nwaanyị rugoro 60 something years ihe nwunye ya gwara ya bụ na nne gị chọrọ enwere nwoke okorobịa na-abịa n'akụkụ ya chọrọ ka ọ bịazie ọya anya ọgwụ ka o wee chekwara akụrụba nna ya chekwa nwa okorobịa ahụ o wee kpụgharịba nne ya na kọtụ ekpere ikpe ahụ not less than 7 years ka onye chi eche ka o si ekwu efugo ebe uche na-eje biko anụ ọbụla ha tachara ọ bụrụ sọ ọkpụkpụ ụfọdụ kedu ihe fọrọ n'ime ya nwoke lụrụ nwaanyị ahụ nọ ihe ọ lụrụ nwaanyị ahụ almost 60 or 50 years ele ihe ka fọrọ n'isi azụ nwa ya ji akpụgharị ya na kọtụ ọ bụ ofu ihe ahụ ihe mere ọba na mere okwuchi ya biko ndị Igbo ka ọ ha nnọọ ụnụ sị mkwuwe aga m ekwugide ya ọnụ mmiri akpa m n'ọnụ maka gịnị ajọ nnụnụ so ọ na-abụ onye afọ ọnwụ ji egbu ụmụ mmadụ n'ebe ụmụ mmadụ ya na-azọ asị anadawa anyị ọnụ biko ka ọ ha kene na ọfụ ime obi eziokwu obi ndị Igbo obi eziokwu owu ibe iji amata ugwu mba bụ na nna m na-ekwu osisi ọbụla na-abụ ọmị ya mkpọrọ ndị mmadụ anwụwa ọsụ ha egwugwu ọsụ egwugwu dị ekụcha chigbuka ya ọ dị mma ọ na-abụ nrote ego na a na-akwụ ndị na-eti ọkpọ na ndị na-agba mgba ana m echezi kedu ka ọ ga-abụ nshi ike ọ bụrụ na ahụ nna m ka nshi ya bụ ike okike anaghị eke n'ụlọ ke ya ga-eme na m ama mpụ gatituo dị mkpa ibe m akwụọ m milion bilion a na-akwa tiwashia Samuel Peter anya ọ bụghị Samuel Peter na ọzọ Anthony Joshua na ndị Anthony Joshua mgbe nkiri igwe igwe chukwu ha na-ewu ya bụ na kama ị ga-abịa ị na-eke ike na ahụ nne na nna gị na-edewere onwe gị abụmọnụ kacha abụmọnụ nwanne biko jiri ire gụọ eze gị n'anya ọ bụrụ na ị ga-eji ihe mere onye ọzọ wee mụta ihe ọ ga-akarị gị mma karịa ịkwa mmakwara mgbe ọ ga-abụ ị na-etizi ị na-ebe anya m ndị ọzọ enefuru anya ị na-asị ọ bụ na ndị a afụghị ị maha nọ mkpụrụ ịkụrụ akụ dịka akụkọ Ogboja kọrọ anyị ya mere biko anyị na-achịpịachi ọnọdụ a mana biko onye ya kwasa ahụ mara onwe maka na ihe anyị na-ekwu bụ si wepụ ya bụ ihe aka enwe n'ofe otu ihe na-enye m nsogbu biko unu ga-eji pịachie ọnọdụ a bụ ụmụaka anyị na-azụ n'obodo oyibo kịta ụmụaka abụ akpa aka ụmụaka abụ edeto aka bụ ime asị ọdụ orubeghị mgbe a ga-asị ha unu nọ n'obodo oyibo unu kpọnọtara ya anyị ka anyị kụziere ha etu esi eme n'ala Igbo nsogbu ka bụ na ndị mkpụrụ mmiri akarịa n'ala Igbo na aka nwere ike rute ebe a mana biko Ugwumba Ogboja ana m achọ ịkpọ ugbu a maka na oge agawa achọrọ m ka ijiri okwu apịachi ọnọdụ ata nwoke ọbụla kpọrọ nwa ya jewere obodo oyibo nwa ya mebie nwoke ha mebiri ya afọ na maka nwoke nwụọra ifuru ozu ya nata Naijiria bịa mkparị ya ekwe ha eso anata nwee nke rụchara ụlọ chọọ ịgbapụ ụlọ ka onye a na-arụrụ ụlọ ụdị ọkparị ya sị ya na onwe ihe ndị eji ndị ha
nwa onye nwere akụ na ụba dị iche iche nọ na nwatakịrị ka dị na nwata ọkpọjọ ya obodo oyibo ka o were bie ezigbo ndụ ya nwere onwe ya nne ya na nne ya nwere ụlọ ka na Naijiria ka a zụrụ ya o wee mụta ịgba mbọ nke a kpọjọrọ obodo oyibo echi kana na-ejijere ya ego ngwa na arụcha na nnukwu ibe ya kọmpanị adị na ụlọ ego kwuru ego kọmpanị kwuru kọmpanị bịa ka ịmụọ ihe a na-eme mara ka eji ama Naijiria ochi obodo oyibo natara Naijiria negharịba na nyegharị nchekwa dịrị nna ya popsi who are you living all this thing for? This is rubbish. Ego ndị ya na-achụ na kọmpanị niile bụ rubbish na ihe nwere ụdị ohere ahụ ịbịa ndị nebe ife ndị na ya na-eche ya off. Nwoke na-eti mkpu anyị batanyere ya aka ife ngwara ya ṅụọ gịnị ka m ji asị ya ṅụọ onye kpara nkụ ahụhụ si ngwere bịara ihe ọrụ dịkwa ndị be anyị ịmụta nwa ị nọ Amerịka ị gaghị asị na ịmaghere ndụ ndị Amerịka dị junior emezi junior ị na-eme nwa ihe akpọfukwa polisi ụfọdụ nọkwara nwaanyị nwe rụcha ụlọ n'obodo ya onwe ebe chụọ ha n'ụlọ ụfọdụ ka nwa ebe tọrọ nga natara onwe onye mụtara dị ọma akpọ ya junior nke ikpeazụ gịnị ka ọ ya akpọ ya senior ya bụ na mpịachi ndị be anyị ịmụọ nwa ọgwụgwọrọ nwụ n'obi na Amerịka ugwu mba mgbe ndị na nwatakịrị ọ na-abụ na ọ n'oge họride ibe njebe Ọnịcha nna akpọ na mbe nne ya ama na ijere ikwu nne ha a na-eje ọkụka ijere ọkụka ikwu nne ijebe ha Amerịka ebe ọsọrọ itolitere dị mkpa n'okenye ndị nke bụ ụlọ Ọnịcha ma bụ itolite zuo dị mkpa oge họride akpọje ha ọ bụrụ mgbe a na-enwe nnukwu họride ihe dị ka ohu ọnwa na ụma ịnọ izu ụka na-aba asịsị banata ime ha bụ ibe iwere jere nata ị na-eme na ovu ha ekweghị omume mana ibe mgbede echi soro jee kpaa nkụ soro jee fụwa akpụ mana ọ bụrụ na onwe ha onye iji egosi ka na inwe ndị enyi ka na ndị ihe na-abata nwatakịrị tọrọ na Amerịka ibe gị na Amerịka ndị enyi ewu na Amerịka na-asị ya nata ọsị gị ya kori gị nyekwu na o Amerịka nwere onye nke kpọrọ nwa ya natara we Naijiria oge ekeresimesi anọcha ya ụbọchị 25 bata 26 nwatakịrị si ya ngwa ka ha na-aka naanị vileji ejema krismas na yo vileji obodo oyibo nke ọrụ oyibo ka ọ bịara na Naịjirịa ọ bịara visiting ba obodo nna ya ime obi eziokwu obi ndị Igbo obi eziokwu. Ọ dị mma ụlọ na-anụ ha ịfụ a na-ekwu okwu a na-apụta biko ihe gbasara ndị a na-amụ ụmụ na-azụ n'obodo oyibo o so ihe anyị ga-atinye ọnụ ma etu anyị si na-akwụghị n'ihu akwụkwọ etu ndị be anyị si emegasị maka na ụfọdụ n'ime ha aghọ na-akwọ n'azụ na-aghọrọ mkpụrụ n'aka na ndị ama maka ọ bụrụ na anyị fụ etu ihe ọbụla a na-asị onye a ọnwụkwara ara nne ya maka elu ebe ahụ nwaanyị na-eme ka ara ya ghara ịda ọ na-enye ya ara mmiri ara ehi na nke hera o mezie na amaghazi onye bụ Igbo amaghazi ihe etu nwata Igbo kwesịrị isi wee mee ụwa Igbo bụ Igbo ekelere m ụnụ rinne wee na-asị nke onye chiri ya zeru dịka ụnụ nwa wetụrụ obi na-aṅa ntị na ihe anyị na-ekwu anyị sị na ọ ga-adịrị ụnụ mma ihe dị mma kpọkwa ụnụ iru ihe dịghị mma dịkwa chi gị ụnụ ya azụ ka afịa ma ụnụ ama nna ka afịa dịka anyị nwa bụ ndị na-atụ atụmatụ a na-ewepụta ihe ọkparị na ụbụrụ mmadụ ka o si apụ anyị efe ha efe wee marụ na ọkwa n'otu a ka anyị si oyibo si na-agada infọmeshọn otu a ka anyị si wee na-achịkọ nta akụkọ wee mara ihe dị ndị mmadụ n'obi wee na-prezentịrị ya onye ọbụla wee na-asị ka anyị nene ada asị eze na ikpe mara ya n'ọnụ anyị nenenu ya ka anyị ji asụ ụnụ nenenu nke ọbụla ị nenene ọbụla ọ dịghị ka ọ ga-adị detere anyị akwụkwọ mee ka anyị mara si anyị na ihe i chere maọbụ onwe nke na-eme n'obi gị ịchọrọ ka anyị gosi ọha na eze mee ka anyị mara si anyị na-ekwe ka o siri gbatakwuru anyị agosi ya ndị mmadụ gwa ndị mmadụ maka o nwere ihe na-eme kịta ndị mmadụ anụbeghị ọ bụrụ sọsọ ndị o mere n'obi ya ma ya ka anyị ji asị ụnụ onye aṅụ na ngwọ na nkwụ na-abịa anyị anwụmabeghị taa otu a ka anyị ga-ewetegide ya till thy kingdom come demen ndị ọnwa nji ebe ọnụ ọ dị mma anụta akara eze ọkwa na ya bụ na eze agwa anụmanụ ọ bụrụ na na-agwaghị anyị na-ekwe ihe na-eme ebe a nwere ike a na-anụchara ya na ntị anyị adịghị atinye ọnụ n'okwu anyị na-amaghị okwu a na-enwetaghị ebe a ya bụ ọ bụrụ na ebe ahụ nọ o mere ebe ahụ unu eme ka anyị marụ
erutezi ebe a anyị etinye ọnụ ka nwata nọ n'ebe a na-adụ nke nwere nne ọdụ nọ ka o sikwa etu ahụ mụta ihe ya mere biko nkwụdị asọ ipechibeghị ọnọdụ a Igbo ndị njem ọnụ ekene m nọ n'ịdọnyere anyị okwu n'ụbọchị nke taata ịfụgo ya bụ akpụtọkpụ okwu anyị ji n'aka wee bụrụ ife na-emebi ife n'ala Igbo ụrụ ọsọsọ maka nwatakịrị iti nna ya ife nọ na ịzụkwu nwa na mba a na-ekwu mba ụwa ọ dịka ọsọ mba ụwa ịbatakwuo ma Ọnịcha ya ma Lagos ịfụ ụmụ ndị Igbo amaghị asụ Igbo a na-eme ihe enu ọ chọọ jee n'ihu akwụkwọ jee n'ala ndụmọdụ ịfụ onye nọ Amerịka onye ndụmọdụ n'ihu akwụkwọ ochi otu ahụ tiritibe nna ya ụmụ ihe niile a ka anyị na-eweta n'ime obi wee na-ekewapụta na-agwa ụnụ biko na-ewenata ụmụaka ụnọ ka enwe na-ama ka ibi esi ma maka ofu ọkpa ka ene na nwa ya na-azụ ofu akwa ka ene na nwa ya ma onwe ka ochi dị na mpaghara ebe ị nọ dịka nna ya ukwu kwuru detara anyị akwụkwọ n'ime obi a bụ ebe a na-eti mata ọnụ ebe ọ na-akpọtụ ebe onye ọbụla ya bụ eme ị na-enenefu ka esi bi ya bụ ikpe nketa ha kpụ aba n'ime kọruere igwe ekene m ụnụ jidenụ ka unu ji jidenụ ka unu ji maka na ọ bụrụ na unu na-aga n'ihu na-akwado mmemme a nwata ọbụla nna eziri uchu na-egbuoru ebe ahụ were okwu gbawuru ya mere ọ bụrụ na na-akwado anyị na-ekwu na nkwa na anyị ga na-aga n'ihu kama ị ga na-aga n'ihu akwụkwọ na ụmụ ihe soshal midia na-asị onye ọbụla tinye kenye ọnụ onye biko weta ya n'ime obi ka anyị mee ya tinye ọnụ n'etu omenala Igbo si kwuo ya ọ bụrụ nke anyị ga-akpọta ndị ọkachamara dịka ndị ọkaiwu anyị akpọta ha jụọ ha mana biko oge anyị agwụna anyị na-asị unu biko ka emesịa